Anọ m na room ahụ for 30 minutes mmadụ agwara m okwu. Ihe anyị debe bụa plane ahụ bụ more than 200 and something people. I been na room ahụ mmadụ agwara m for more than 30 minutes ha bịazie ụnarụ m paspọtụ m kwụọ ya n'ọkụ mechi ihe ha mee nye m ihe nala onye otu m tinye $300 na nke ya etinyela m ego because onye mere m paspọtụ si m etinye n'ego anali ya nke for the money ha fefuo the money. Ndị a mechasị na ha ya ebune m back ha kpọpụtazi onye otu m atinyela ego n'akụkụ sị m na ha ya ebune m Nigeria. Mụ na ndị a nya ịma aga m school so mfiluo na m nọ ihe wiseness amara m na ọ bụrụ ihe wiseness guy. Ndị asị m na ha ya ebuneri m so mụ na akụgide one of them bịazie nke na-anụ English ọfụma mbịa kọwara ya kọchara sara m ejila ego chepụtasị akpa m niile ọ nalụ m $100 nji. Ndị a wee rapụ anyị wee chee na m agafego amara m na m agafebe but thank God o nwere ihe nri mana asị guy wee abi mgbe m na-apụta na Lagos esi m Igbo esi m Igbo esegodu m Igbo ọfụma wee guy na-apụta anyị na-apụta ebe anyị pụta ebe akpa anyị dị ka mbulu akpa ahụ mmadụ na-abụ a girl and a boy nya claim ịma ndị Indonesia apụta kpọọ m sị m bịa ha kpọọ the other guy ndị a wee bulu anyị wee baa one place wee sị m yipụ akwa m niile ha bata na room agbala ọtọ guy ndị a tinye m aka n'ike ọbụla asọrọ gị for the first time in my life asọrọ gị no yili hand glove tinye m aka na ọchị ọkwa m ọchị nja anụ nsị tinye m aka ka nya na-eti mkpu this guy tinye m aka that place guy for the first time in my life ka ha mechebe ihe a mpụta ha sị m yiri akwa m ha sị m na m gwa ha eziokwu na o nwere ihe nri nsị a na o nwere ihe nri ha mekwa ya the order of my guy anyị pụta n'ụlọ ana ha tinyezi anyị bọsa yi na anọ m ebe ahụ for one ihe nọ that time niile anyị nọ that place bụ 9 hours ihe nọ ebe ahụ nọgide the guy meketa wetara mmiri ọsị m ṅụọ mmiri nwụcha mmiri ọsị m ma chọrọ ịnyụ nsị nsị a na nwere na msị ada akpa m ọkwụọta ọsị m ngwa m nọrọ nsị a ka ekwana ihe nsị a ka ihe na-emekwa na m aghọtara ihe na-eme na nwere ihe nri ha sị m bịa ha mbịa ndị azị m kọmputa mara m na Igbo ahụ nse guy isi Igbo before ịba plane the danger Igbo ahụ nse that air na-atọ ọnụ n'afọ m ka o nwere ihe nri so the guy sị m bịa mbịa ozi m kọmputa ọ bụla the thing na nse the guy na ọ bụ n'ihe a bụrụ m sị m na ọmụ nwa bụ ihe a they scan me na nsị ka otu a ka nsi wee nwụ n'obodo ahụ obodo mbi Indonesia ndị nna anụbụ aka ahụ before na o nwere ihe nri so emegide ha mee ekpere ihe a bụ Friday ha mechaa ekpere pụtakwa ekpere ha were almost 30 minutes or more than ọ pụtakwa again ha sị m bịa mbịa o nwere ihe ha nye m nwụọ dịtị nwụcha dịtị ha bịa sị m banye ebe mbanye nnọgide ebe a nwere onye bata dị ya ha bata sị m you don't want to say the truth nsị a na nwere ihe nri nsị a I didn't eat anything guy ndị a na-eme ndị a delay time wee o nwezi nke anọda ọ dịka ara nke ha nke a gbagota ọ na English ọfụma ọ bata bịazie kpa anyị ọ dịka ọ kpọrọ anyị meeting wee jụọ m ya jụchacha m nsị a na nwere ihe nri nsị m gwa eziokwu nsị a na m siri Igbo mgbe m na-abịa nsị a that I smoke ọ sị m do you smoke in Nigeria nsị a yes nsị a but I know they sell am I only smoke ọ sị m my sure nsị a yes ọ sị m that they are going to find a place now na ọ bụ na aga that place chọpụta na m nwere ihe nji n'afọ that no dead yeah ka these guys are no dead live okay no ọnwụ na nwere ihe dịka echi ka m pụta o na nke abụlọkwa na ya na-aga prison no this and no nya kpeme nsị na m dị sure na nwere ihe nji mana m dị sure na m siri ihe ọkwụọta na isi ihe abụ njọ ọsị m na ọbụla na ya sụrụ nọ njọ nọ mgbe nlu di my brother ndị a wee blind wee gbaa n'ụzọ ihe ha ji bịa bụ black hilos ka ha ji bịa
Bulumuna this guy. Abia mbata. This guy, my guy ya bata. My guy here say let's sell anything. But because of no money and akpankata from behind on a plane where it ata. Nyakpata eje me this guy here. So money ano nda abiazie nochizi anyi. Ofoye nochi otu a ya na moto ahụ bụ 6. Nda nochie m wee bide na moto ha niile mgba 1 hour ha ịgba n'ụzọ. Question ka nda na-ajụ m everything. Ajụchacha m because my guy enyego m orientation si m ihe nkwu mekwu erikwe n'okwu. Nya bụkwala ofu ihe a na-ajụ m oburu ofu ihe a na-ekwu. I don't know that they are recording what I'm saying. Since ahụ na ebe ahụ mụ na ha na-ebido maybe ya for the first time and I record ihe na-ekwu. So the guy wee sị m okay n'ihe mebe nọ mgbe elu ebe anyị na-aga nsị ka ebe anyị na-aga sị m anyị na-aga hospital. Nsị hospital okwem. The first time guy nsị hospital okwem nsị ka ịghọ sị m nọ ka eje mee m thorough scan. Nsị okay. Agagide luo hospital. Lutezi ebe anyị lutezi nke ọzọ abịazie sị m na all my record is here. That na they feel that I'm saying the truth, but this is never ka enweta this is the final answer. Na I haven't na me change the word for whatever I'm saying. So what is here the thing? Sim na my record ni na di eba. Na nda bulu mbanye n'ime guy. I bata yipu anya akwa, yinyezi anya akwa ụlọ ọgwụ ahụ. Akwa anyị na-eyinye m ya. Wee sị m banye, my guy bụ ihe bụ ụzọ banye. Ọ banye. Ebe 10 minutes ọpụta. Nsị afọ ha sị m na ọ dị free na ọmụnwazi m banye nna m banye dị ya. Hai ihe na-ekpe ekpere bụ ma o nwere n'ikuku meziri nya ihe atọ nụziri ya ọgwụ n'ime afọ m ka ọ gịnị kedu ihe meziri this guy because nya o nwere nya because nke ahụ nsezi tọnụziri ọgwụ n'ime afọ m guy so ndị na-ele ana like this ihe na-ekpe ekpere bụ Chineke. Yeah, I'm because I am confused. Oh, the thing on another thing you won't make and that's what you have from Corgan. So that the thing, the machine be a gam guy like this. Yeah, but that gakwe again, or got 3 times. After I got 3 times, more didn't quell dear. I'm all them not gassigo. Also, I make a quack, boy, come out. Mpotazie, the guy, the other one, can you see how Marcos here? Seem that I'm free. And say, am I free? Or say me yes. Hey, my brother, two I can see where the free. Nda we book tezia. Check here. Mwenji we pota obodo niile anabago na. Onye nneje na nke ịmana onwere onye kwe za onye nneje na nke kwe oziza m call mgbe m kpọchara ya mgbe izu ọza m call kwe oziza m call ọzọ. Okwelo oziza m call ọzọ since aha na-akpọ ya na phone pick lo call onwere onye pick call ya. So the guy is here now. I'm saying that even though no pick lo call no bu no nwere ihe nwete they must find him. Mbu the guy nka na asu English mbuzi anyị pụtazie. Sim no bu no nwere anything nwete na anyị achọtarịrị ebe obi. The guy ekwere ọza m call ọzọ ihe o mezi bụ na mgbe mkpogidere ihe mgbe mpụtazi kpọbazie constant ọ dịka onyezie another person si onye aza dị ka the person si na ndị a delay like time agwalọ ha the detail na ha rapụgo anyị ka ebe mma apartment match ọsị m putu onye m tinye na video zie akpa m zie ka ebe anyị nọ because ha buputezila anyị n'ụzọ ebe anyị achọrọ grab ọkwọta buputezi anyị ebe a hapụzi anyị si anyị na ebe a anyị chọrọ grab ebe na ndị otu aka nsi wee bata my brother I went chekwa na mbata na street na mme no 1 month 2 months iwe were ihe bịa guy we batazie street na ndị a wee sị m na nke ahụ nke anyị chọburu ime na metinye n'isi na ya na ya kpatara ji wee gbanyụọ fon ya na ya kpatara ya daza m call since na ya gbanye fon ya ọbụna m akpọgo ya 10 times ka ihe na-eme nkọsịara ihe mme okwelo ka m na ya nọrọ na room oje nye m roommate ya tichaa m okwe m egwu na-eticha gị ego niile nji this guy na alụm dị ego oke na na alụm ego abụlọ nsogbu o nọ na mmadụ anyụ mamịrị na nje nyụ mamịrị na anyụ mamịrị ọsị m nye mere mkpọtụ mamịrị ahụ emere kụrụ nya ịma ihe bụ na mamịrị emere mkpọtụ olu n'ụtụtụ nchọ ka nsị efere ọsị m na m chọọ isi efere ahụ mụ debiere ana na-asị ya ka ọ ghara ime megeta omekọrọ ịma ka efere eme mkpọtụ ai my brother who no go no
Those people don't know what people they pass through here. Hamalo. Osime fela emene mkpoto na efela ha eme mere na mkpoto na nda nwere ike ibia eba. Nsi akekwa nu yo. Na akwụkwọ m ka